Igbo Igbo dịka na-ekwa mụrụ n'ụbọchị nke tata, biko na unu ma na okwu enwe ka o si adị na ụfọdụ oge anyị na-alaiki iwetara unu vidiyo ya bụ ị na-amụta ihe na ya. Mgbe ọbụla anyị na-abụrụ tigbu ezogbe ebute nke ọzọ. Na kedu ihe anyị ji ebe n'ụbọchị nke tata? Nna anyị ukwu bụ okenye nke eji Igbo proverb wee mara na social media. Nna anyị okenye bụkwa na Reverend Father. Tata also could dive into that name Odogwu. Gịnị bụ Odogwu? Onye bụ Odogwu? Maka na a na-akpọ enwere ndị Igbo na-akpọ okooko afa na-egbu nwa nkịta, nnukwu afa na-egbu nwa nkịta. For gị necha anyị na-asị all these people na-aza all these expensive names, ha makwa the meaning of afa ha na-aza. Kedu ihe bụ Odogwu? Kedu onye bụ Odogwu? Mgbe ahụ fino ha gụrụ egwu sị gị na Odogwu abụrụ guy name, enwere ihe ha mean na ya. Maka isolu ndị Odogwu na-emekọ ihe and na ịbụrụ Odogwu, enwere the implication of ihe dị na ya. And ịbụrụkwa na Odogwu, there are some certain things kwesịrị ịdị na-eme and there are some certain things ị na-edele eme. Ihe mee nji weti this video na achọrọ m ka anya bụ ihe ma eme ike ka ọ gaa afa. Mana biko ebe ọbụla na-enweta this video ka ba share ya na ya amụta ihe na ya o. Ya amụta ihe na ya. This is the place I dive into that. Kedu ihe na this name bụ Odogwu. Mago ọbịago bịa it so deep na Igbo so much. Enwe mgbe nna anyị okwu bụ ugezu there something like that. Ndị mmadụ bịa kpalịa ya na comment section si ya nke akpọ ya nke dị mana one thing, some of the things some of our youth na maro mkpali abụrụkwanụ diplomacy, mkpali abụrụkwanụ na onukwu a na-aha ka wo bụ na ị na-ekwu eziokwu. Mgbe ọbụla ibido kpaliwa mmadụ shows that you have low self-esteem and you are not willing to learn. Yotago mkpali abụrụ the final solution. Ihe ọbụla mmadụ na-eme na aghọtarụ jụọ onye ahụ ajụjụ, or as much as possible use your phone gị mee research and get knowledge by yourself. Una na-aghọta? So na netọpụ this video ka unu nụ ihe dadị ya ekwu maka ya n'ụbọchị nke taa. Ka ọ dịkwa. Achọrọ m itinye ọnụ kọwaa okwu a bụ Odogwu na-ewu kịta n'ala Igbo a, ka ntinye ọnụ ihe ọpụta n'oge gboo. Mana ndị gboo si na-adị eri Odogwu n'afa, adaba Odogwu n'afa. Ịmụ anwụ ajọ ike afa nwachi na Odogwu adaba mmadụ Odogwu aba. A na-etu mmadụ Odogwu etu. N'oge gboo, tupu ịza Odogwu n'obodo gị, maka Odogwu bụ afọ obodo na-akpọ, ọ bụrụ afọ ezinụlọ na-akpọ, afa ndị enyi na-akpọ. N'obodo na-akpọ Odogwu, onye bụ Odogwu. Ada eji ọnụ nkịtị haza Odogwu. Nke mbụ, Odogwu bụ onye eji eje mba. Ya a na-agba izu, ọ pụtaghị echele ya ka ọ pụta. Onye eji okwu ya agba izu. Odogwu a na-amụ ya ama na mba ndị ọzọ. Enwe Odogwu enwe n'Ọka, a ya amụ ya n'Ọnịcha. Ndị Ezeole ga-amakwa Odogwu ahụ enwere n'Ọka. Ndị Udi ga-amakwa Odogwu ahụ. Ndị ahụ ndị omego ife ukwu na be ha. Odogwu bụ onye na-esi anya ọgbọjụ dọlụ kama ihe ife ya eme obodo ya osi ka ihe menyanwa. Ọ na-agụ ọbata n'obodo wee na-akpagharị wee na-atụ ụlọ ife anyị ji otu esi wee gbuo agụ a. A na-ama ọkwa maka agụ anụ a na-achọ ama ọkwa. Ha na-ama ọkwa. So ụmụaka pụtakwa n'echi niile, ụmụ nwaanyị afịa dị ọkwa, onye ọ nọ mbakwa n'ụlọ na-achụ nta agụ echi. Odogwu apụta buru ụzọ buru ube ka a na-ejikara anụ agụ mgbe ọ bụghị egbe. Ọbụla egbe ya na-ebetere aka n'ube. Tupu ị mata agụ ube, mana gị na-agụ ya nọ nso. Afọ agụ anya, ọ tụọla agụ ya na agụ emebe. Agụ egbu ya ogbu agụ. Ọtụtụ mgbe Odogwu na-egbunye m agụ maka na agụ ahụ ogbu ka eju ebido itu Odogwu. Ofu n'ime ihe ọ mepụtara agụ obodo ya. Ife ọzọ eji ama Odogwu bụ na Odogwu na-eje agha daala mba na mba. Ọ pụta ha na obi aka onye ọbụla. Ọ pụta ha na ya esoje agha a, obi aka ụmụ okorobịa ndị ọzọ ọgbọ niile apụtasịa na adazuwe apụtago na ihe eje agha na ihe emeri obi aka onye ọbụla.
olukwa ha n'agha ahụ oge aka na-egbute isi oye ebu nata isi wee nata ọ bụ naanị ka na-azọ oye ya ka zọta anyị ahụ ọ bụ na onwe onye be ha atọlụ ọya gbamafụ na akpọ onye ahụ wee nata ihe o mere obodo ya odogwu ihe ọzọ eji ama odogwu bụ na nke ọbụla odogwu nke si ike aka mara agba mgba mgbe a na-ama aka mgba obodo na-aba ama aka mgba ọ pụtasị na ya eme ihe dị na ya ọ ga efere na-achọ ime obodo ya na afọrọ onye anabata mgba ọpụta zọọ ọkpa dike si na achọ m ijefu isi obodo achụla obi n'aka ụlọ omele na mgba anata a na-eti odogwu nwoke teghete ofu onye a na-asị na bịago ofu mba ji a na-ebu n'ụkpa oke ji anaghị eke n'azụ ọba a na-etu afa ọbata obie na nwoke na-ebi ahụ n'ọnụ ndị mkpa na aka ibie a na-etue odogwu bụ ọgụ onye na-abụ oluo n'ihe anyị eji mmadụ wee je na nwere onye anyị etinye ka o soro je kwuo okwu a ka ndị obodo ahụ wee sọpụrụ obodo anyị agụnye ifo odogwu na ụsọ mmadụ onye ọbụla bụ odogwu n'oge anya na-esie ike ọnụ esie ya ike obi esie ya ike ụkwụ esikwuo ya ike ihe ọbụla ọpụtago onye ma eji wee tụọ inu sị na kama ụzụ amụ ụzụ ịtụba ebe a na-amụ odogwu amụ ụzụ tụba ebe a na-ebe akwa ya kama ụzụ amụ odogwu ga-afịọ ka ụzụ akwa ya fịọba kama anyị na-asị odogwu odogwu nwa ha kama anyị ekwue n'ebe odogwu nọ si buru anya mmiri n'anya odogwu nwụ ajọ ka m wepụta okwu a bụ odogwu obodo na a na-enwe odogwu hinne nke enwe sọsọ ofu odogwu na mgbamgba n'ime obodo ise bikọtara ọnụ gbaa n'oke enwe sọsọ ofu odogwu onwe ka o si dịrị ndị a ha bịa ya ọrịa ọ ga-enyere ha aka ihe odogwu bụ n'oge gboo nke ọ na-abụzikwa kịta mana o nwere ego a na-akpụ ya odogwu maka na onwe nnukwute ọrụ ego na-akpatara onwe asịkwa m zakpọrọ onye ọnọdụ gwuo nakwa ka nkwu na okenye na-awa ọnọdụ ebe a na-efie ndị akara ogori otu ihe ọnụ efiere etinye n'ebe ahụ na kwa ebe anyị na-akpọ odogwu n'oge nke anyị ka anyị mara otu ihe ndị gboo kpọrọ odogwu n'oge nke ha ka anyị nwere nke kọwatara ụmụ anyị ihe dị iche na odogwu gboo na odogwu n'oge nke anyị afa mba okenye ụkọchukwu si ebụla ụwa anọ m n'ime ogbe